ji ka mkpụ maka ọdịmma ndị Igbo, maka na Igbo ata n'akwụkwọ. Ọ nwere mkpa e nwere ndị nna nna anyị debere anyị, anyị gara anya maka ị na-anya na ife okwu niile ndị Igbo na-ekwu, okwu niile anyị nwere ihe olu a sịrị na ọdịnala. Ife ọchị anaghị n'anya na nwata na-eme omume ya dị ka ọ dị omume ya bụ omume ka ọ dị anya sị nwata anya ike n'anya ị na-anya na anya dị n'elu gịnị ka ọ na ị na-anya na ebe niile anyị na-achọ ndị nna nna ha dị na ihe ọkụ information anaghị ekwu okwu ya, mana ahapụ ihe niile ahụ na-eme ha n'egwu wee kpọọ ya. Ọ ya ka ndị nduzi ọdịnala pụtara ka emekwa ihe ndị na-emebi n'ala Igbo ka ọ dịkwa mma ọzọ. Ị na-anya ebe a, ihe akwụsị ọtụtụ ihe dị iche iche. Ọ bụ ndị ndozi ọdịnala ụlọ akwụkwọ ndị ndozi ọdịnala ebe a ka anyị na-akụziri ụmụazị ihe ya eme ndụ, ebe a ka anyị na-akụziri ndị anyị ndị ya bụ ya kwesị ike ebe anyị hapụ ndị anyị na-ewu eme ndị ọzọ. Ọtụtụ ọrịa nke oge ọsọ ọsọ karịsịrị akarị, mana ndozi ọdịnala ka anyị mmiri na-ata ihe ọbụla na-eme ka ọ doo anya. Ihe anya na-eme, ndị na-eme iro achọrọ aka edozi ebe anyị.